Bezoko but the Dergo Jinchimakana Batagono Gaje, Memo Gaje T. Mone Momenala, Nozo Quisle Quasin. Obo Papanduki nege non olo Karakabo, Mke, Nabasuzi, na qualite omenala, na qualite as or demandibo, as sundibo, na qualite ihomani lenka nemenalibo. Eba, Boeba Nabasuzi zilezi, nemeki mata henemenobodo. Ono olo Karaka. Ekele nge wafi igbo na ebe ọbụla ị nọ wee na-ega ya ugbu a. Ana igbo ọbụla ị nọ ma ọ bụ mba ụwa ọbụla ị nọ wee na-afọ anyị na-ega anyị, ana m asị na ọ ga-adịrị gị mma. Abụ m Chizzy Ani Tobechukwu Tobel, ogwu ego chinchim n'ibuba ihe niile ka ụwa niile na-afụ ya, ọ nọkwa ebe a. Tata anyị ga-agbapụ ọsọ wee kọwaba ụmụ isiokwu anyị maka na ụfọdụ ndị na-asịo na ndị ọcha wetara mmepe n'ala Igbo. Ụfọdụ na-ekwu ihe dị iche iche. Ụfọdụ echefuola ka anyị si ebigbo gboo. Ụfọdụ ka asago ụbụrụ, sapụ ụbụrụ ha, sapụ ụbụrụ Chineke kere ha, wee saizie ha ọzọ. Ị na-agwa ha na ha bụ nwa Chineke, nwa Igbo, nwa Chineke kere kee n'ala Igbo, ana mara mma. Ha na-akọ ihe ọzọ. Abụ m Chizzy Ani nọn. Ọ dị ma isiokwu mbụ na ọ bụ anyị ji aka anyị kwụsị mmepe anyị nwa na-emepe bụ dịka anyị si eme ya, wee gebe ndị ọcha ntị, wee hapụ ka Chineke si kee anyị dịka anyị si bido na gboo wee na-eme ihe ọ na-agara anyị na-adị ndụ ogologo, na-ahazi obodo anyị, na-edebe iwu anyị, na-edebe iwu Chineke, tupu ndị ọzọ wee fụ na otu anyị si eme mara mma nke ukwuu, na ọ bụrụ na ahapụ ndị a na ụwa niile ga na-egusiri ha, na-eme nke ha, were nke ha na-aga, maka na anyị na-aga ngwa ngwa na-ahazi ihe anyị tupu ha wee bịazie anyị akwụsị ọlụ aka anyị niile, ebumpụta ụwa anyị niile, oyiye Chineke ele anyị niile ka anyị si ebi wee bibezie nke ha. Ịfụnanụ ka imi na ọnụ dịzi ụwa ugbu a. Nne amaghịzi nwa amaghịzi nna, ugwu adịghịzi, alụ dị iche iche bụ ihe na-emebu, nsọ adịghịzi, ụfọdụ amaghịzi ihe bụ nsọ a na-emeta ebe niile. Ọ dị mma maka na ihe anyị ga-ekwu gbasara karịrị akarị, anyị nwere ike n'ọnwa a na n'ọnwa ọzọ ụmụ ihe a ka anyị ga na-ekwu. Ka anyị chetara unu na tupu ndị ọcha abịa, anyị na-eyi uwe. Ọ bụ eziokwu na ekere ndị ụwa, ekere mmadụ wee pụta ụwa, enweghị onye bụ uwe maọbụ ihe akwa wee pụta. Mana ka ekesịrị ndị ụwa, a na-agba ọtọ, na-agbagharị, na-eme ihe ndị ọzọ. Ụfọdụ olue ejiri akwa ma ọ bụ akwụkwọ, a na-akụta akwụkwọ n'ime ọhịa wee na-akwachigazi ụmụ ihe. Emegide otu a, ndị Igbo gboo wee chọpụta, wee mara na ihe niile Chineke kere eke n'ụwa na o kere ka e wee chọta ụwa mma, wee mara na Chineke kere ndị Igbo wee kesịa ihe ha ga-eji enyere ndụ aka. Lee anya na gboo ewere osisi a na-akpọ osisi akpụ, ọ na-amị, owu dị n'ime ya ka ndị Igbo bidoro gboo wee na-adụ ihe a na-adụ, wee na-adụ uwe, na-eyi akwa, na-alụpụta akwa. Ndị akwa ete, unu ga-echeta akwa mgbidi niile na akwa ụmụ nwoke na awa niile na nke ụmụ nwaanyị ji achọ mma, emebere ya esi na owu nke na-esi na osisi akpụ na-adagasị. Ụfọdụ obodo ka were ya. Ọkwana ya mere anyị na-eji eti mkpu ndị a na-asị na-apụta wee sị na ajọ mmụọ dị n'osisi niile dị n'ala Igbo, ọkachasị ndị a na-eje eme alụ ọlụ ezinụlọ, na-akapụ ndị mmadụ ego, asapụ ndị mmadụ ụbụrụ ha,
abata na be ha ụmụ osisi bara uru Chineke ji jee obodo mma ka ụfọdụ sigoro na amoosu niile dị na be ha na ebe a ka ọ dị ha wee gbutuo ya. Osisi akpụ a na-agba nke ukwuu, ọ na-eto ogologo tụfuo gbaa, ọ na-adasịsị owu dị n'ime ya ka eji ndị be anyị si eme akwa ụmụ nwaanyị afịsịsị ahịa adụọ ya eme ya a na-eyi ya, ejikwa ya eme ma ihe dịgasị iche iche. Ngwalekwa na ọ bụ ndị Igbo na-akpụ ụzụ gboo mere ntụtụ na anaga dịka ndị be anyị si akpọ ya na Nkanụ eji adụ uwe ya bụ na ihe niile ka Chineke amamihe Chineke jije anyị ma karịrị akarị. Ọkwa ndị Igbo maka esi họpụtasị ụmụ mkpụrụ osisi nri dị iche iche a na-eri wee na-adị ndụ. Cheta na oge ekere mmadụ dịka nsi kwuo na gboo na-ekeghị ma ụlọ ma ihe ndị ọzọ ma ihe dị iche iche wee yee ụwa, mana Chineke kechara ihe a niile wee kenye ndị Igbo na-ana mara mma, nye ha ụbụrụ na ka ha ga-eji wee jiri ụmụ ihe niile o kere eke wee jaa ụwa mma wee na-emeta onwe ha. Leenụ na ndị Igbo na-alụ ụlọ na gboo oge ebido lụba ụlọ osisi ka eji alụ ya, na ka ndị Igbo na-emepe ozi wee na-aga ha ejibe aja ụlọ na-alụ ya. Alụsịa ụfọdụ na-eji igu wee mee ndo ya, na gboo ụfọdụ na-eji akwụkwọ dị iche iche wee mee ndo ya. Ka a na-emebezi na wee na-aga, ndị Igbo na-amụtakwa ka esi na-edozigasị ụmụ ihe a. Ụfọdụ jiri igu ngwọ, osisi ngwọ, maka ndị ma ihe a na-ekwu, akpaba ya otu a wee mee gịnị, ejiri ya mee ndo. Ejikwa ata eme ndo, ụfọdụ ka jikwa ya achọ n'ụlọ ha mma ugbu a n'ala anyị. Nke a bụ mmepụ, mana gboo oge ebidoro ọ bụ osisi na ihe ndị ọzọ ka eji bido ya. Maka ndị na-asụ bekee asị na development si n'aka ndị ọcha wee bịa, ọkwa asị. Anyị na-eme nke anyị n'usoro Chineke ji ka wee na-aga n'ihu, ma cheta na ebe anyị na-alụta aka bụ na ihe niile ahụ anyị ji eme ya na ọ bụ na ana anyị ka a na-eweta ya, maka na Chineke kesịrị anyị ndị Igbo wee were amamihe a Chineke ti ya n'ime wee were ihe dị na obodo ha wee na-achọ onwe ha mma. Icheta mara na ije na obodo Ọka, ije na ewe ebe a na-akpọ ndị amụzụ na-akpụ ugo nke dị na Nkanụ West. Ndị amụzụ na-akpụ ụzụ nke ukwuu, ndị Ọka na-akpụ ụzụ nke ukwuu. Ndị na-akpụ ụzụ n'ala Igbo kara aka. Ha kpụchara oge ndị Igbo bidoro wee jiri osisi wee na-atụ ngaji agọ. Ọ bụrụziri na osisi a wezi ka esi atụ ya ọ dị mma nke ukwuu. Chetakwa na ndị Igbo bidoro jiri osisi Chineke kere ha wee tụọ ihe bụ ọkwa eji eme dịka efere na ihe ndị ọzọ. E were agbụgba nke na-amịpụtakwa n'ala. Ndị maara ụgbọgọrọ na ihe dịka ụgbọgọrọ ga-ama ihe m na-ekwu. Ọ mịchaa otu a, ebe a ka ndị Igbo ji wee weta efere, wee jiri ya weta akpakọrọ eji aṅụ mmanya. Akpakọrọ a ka dịkwa ugbu a, mana ndị ụfọdụ na-achọ imemine ya, mana Chukwu agaghị ekwe. Ihe a bụ ihe ndị Igbo bidoro gboo wee na-eme. Emegide ihe a, ndị ọkpụ ụzụ wee sị na ọ ga-aka mma ka akpụba agọ. Ya bụ na esi na iji ngaji, iji osisi wee mee ngaji, gbazie na iji igwe wee mee ya. Wee jibezi igwe wee mee ihe dị iche iche. Icheta mara na ndị Igbo gboo na ya were ite eji aja akpụ. Eziokwu ụdị ite ahụ bụ idoye ya mmiri, ọ na-adị mma nke ukwuu, ọ na-eju oyi na-alụ alụ. Ọzọkwa eji ekulu mmiri na ihe ndị ọzọ bụkwa ihe Chineke kere dịka mbubo agbụgba dịka m tikwuo ya, nke buchara ibu oge ahụ. Ndị be anyị ụmụ nwaanyị, ụmụ nwoke, ndị ụmụaka were nke ha ga-ebulite ha ejiri ya wee na-eje echu mmiri sikwa na chi. Ya bụ na ihe anyị na-akọ ugbu a na tata bụ na ndị Igbo Chineke kere ha ewere ihe niile si na chi na-eme otu ebe Chineke kere ha si wee na-emepekwa wee na-aga. Ha akwụsịrị n'ebe a, ha anọgide, maka ndị ụfọdụ na-apụta anyị aka na-agba ọtọ otu esi ke anyị. Ọ bụghịkwa eziokwu. Anyị makwa ihe wee jiri owu na-adụ uwe ya anyị
tupu ndị ọcha wee bịa na-akpa ewe oge ọ bụrụ oge akwụkwọ dịka o si bido ndị wetara ya ndị Igbo wee kwechikwara na ha ga na-eme nka na ụlọ akwụkwọ. Mara na-ewe oge ụmụaka ụmụ nwaanyị ọkachasị ụmụ nwaanyị a na-enye ha ọrụ aka na ha naba ha jee dụọ ihe dị iche iche ha kpaa ihe dị iche iche a na-akpa ya ma ihe eji afụchisi ma ihe dị iche iche ọkwa owu ka ha na-eji kpa ya owu ka a na-eji akpa ya nke si n'ala Igbo nke eji eme ilekwa n'anya ịfụ na ihe a ndị Igbo na-alụ gboo na ọ na-adịte aka ọ bụghị nke a ga-abụ ime taa ọ nalie abịazie n'ụzọ maka na ụfọdụ ga-apụta a na-asị mmepụ si bịa ebe a nke ọzọ si mee na ya ke na ịhapụ ihe niile a ihe niile n'ụwa ka Chineke jija ndị Igbo mma nke bụ eziokwu. Gee ntị ịma na ndị Igbo bidoro n'akwa ụzọ gbogbori ewere ebe a na-enweghị ike ịgafe ndị Igbo na-alụ akwa mmiri a na-eji osisi kpaa akwa mmiri a na-agafe ka nke a megidere maka na ewetaghị ka esi akpụ ụmụ igwe agbanyebezi igwe n'ime ya ndị ọkpụ ụzụ wee na-eme nke ahụ wee na-aga ihe dị iche iche ihe eji alụkwa n'ọrụ ugbo dịka ọgụ mma ebe ka o si bịa ana m ajụ ndị a ụfọdụ asapụgoro ụbụrụ na-asị a na-ekwu maka na Igbo bụ ebe obodo ọma ụmụ Chineke jara mma ọkwa ịma na ise ihe si n'ala anyị ka ndị na-akpụ ụzụ n'Ọka na gbogbo na Enugu Nkanụ na Abịa na ihe ebe dị iche iche a na-akpụ ụzụ n'ala Igbo na n'oge a na ndị Igbo lụchara wee lụọ ụmụ ihe niile eji eme gịnị eji aga n'ugbo ọgwụ mma na ihe ndị ọzọ oge ahụ a na-alụ ya ndị ọkpụ ụzụ ha na-alụ ya ha anaghị atinye ya aka ka mmepụ na-agazi ndị be anyị wee mụta na ekwesịrị ịda na-atụ osisi a ga-eji wee tinye n'ebe a na-ejide aka ụfọdụ wekwara nke a na-akpọ eji n'ọkụ nke na-akpọ rọba oge nke ahụ bịaziri esikwa ya wee tinye na ya a na-eji ya ejide aka mana izizi ebidoro ya ọ dịghị ya gị na-ebuzi development ọ bụ a na-emekwakwa na-edozi maka ndị na-asụ bekee na-eje bekee emetọ nke ndị Igbo sọsọ ihe a na-achọ bụ nke ọbụla ndị ọcha si na ọ bụ ya mana ije na aba anyị dị iche iche ogbu adana ndị be anyị lụrụ ọ na-adịte aka anaghị ewe adịgboroja maka na a na-alụsi ya ike iji ya ka ugbo ọgwụ anyị na-adịte aka a na-alụsi ya ike maka na ụmụ Igbo ndị na-akpụ ụzọ na-akpụsi ya ike gee ntị ha kpụchaa ya ndị na-atụọ nke eji ejide ya aka o wee na-aga ekwugo m maka na anyị ji aja wee bido ịkpụ ite emechaa ndị na-akpụ ụzụ n'ala Igbo wee mee gịnị bidokwa wee kpụba ite eji igwe wee mee gịnị bụ nke a mmepe wee na-abata mmepe dị iche iche kedu ndị gwara Igbo na a na-akpọ ala oke na-akwa ya ụzọ ịga n'ebe niile ndị Igbo na-enwe ana a na-ewe ala oke ebe ahụ oge ndị ọgaranya mebere wee na-apụtagasị ebidoziri wee na-agba ogige gezienụ ntị na oge ebidoro gbaba ogige ọkwa osisi igu ka eji agba ogige ebe ahụ ọ bịabazie ndị aka dị ya azọzi aja ejiri akpụ ọfọ wee na-adị gịnị bụ ọkwa mmepe n'ala Igbo ndị a niile mere ihe a enweghị ebe a jere ọkwa n'ala Igbo ka ha jere maka na ndị Igbo nọrọ onwe ha wee na-eto dịka Chineke si kee ha tupu ndị ọzọ wee bịa wakpo ha mana ọ na-ewute na ndị nna nna anyị ha ụfọdụ wee hapụzie otu anyị si eme ihe niile a wee na-aga nwafọ Igbo anyị lụrụ ụlọ ụmụ ụlọ elu ebe m si n'Ogbeke Agbanị ụlọ elu mbụ bụ n'ebe a ka ọ dị n'Agbanị ndị na-ege m ga-agba aka ebe na be ewu odowe Egbune ije ebe ahụ ụlọ elu aka dị ebe ahụ ugbu a ị ma na agbata ya ọ bụ osisi ka eji lụọ ya osisi si n'ala anyị alụchara ya wee too ndị alụrụ ya ha ejeghị obodo oyibo ọ n'obodo anyị ka ha nọ wee lụọ ya maka ndị na-asị na mmepe osi ebe o si wee bịa kedụkwanụ ka anyị si eti egwu anyị na-etibu egwu na gboo ndị gụrụ egwu ọwa ga-aghọta na a na-agụ egwu gboo a na-agụ egwu bara uru
ihe m chọrọ ime bụ iji ọsọ maka oge rụtụgasị ụmụ ihe niile ụwa anyị na-eme n'ụwa nke ndị Igbo bidoro gboo tupu ụfọdụ ndị ọcha wee jiri aghụghọ wee mee ha were Chineke majaa ndị a majara ha hapụzie nke Chineke nyere ha wee mebezie omenelu. Ndị Abakaliki, Ebonyi, ekene m unu. Chineke mere m amara ha chọpụta na ewere ihe dịka nnu ahụ ajụkwa ndị nyocha ha sị gị na nnu ahụ nke si na chi a na-eweta site n'ala na Abakaliki na nnu ahụ bụ nke chi nyere na ọ dị mma nke ukwuu. Gịnị mere onye wetara unu a echeta m ụdị unu a ọ na-abụ ọ na-afụ ewere m agọ ị na-akọrọ ya bụ ngaji ịkọchalụ ọkpụrụkpụ etinye ya ihe a na-aga ọ na-atọ ụtọ. Ogiri a eji atinye n'ofe ọ na-atọ ụtọ nke ukwuu. Ndị ọma macha mana o were ụmị nri ihe dị iche iche na-enyere ndụ aka. Ọ dịcha ya aga m ekwu onye yala ibe ya ihe dị iche iche ka Chineke jije obodo anyị mma. Abịa m na ka esi enene ahụike, biko ọ bụ ndị ọcha na-edezi ndị Igbo na ha yabọ ya n'oge gboo. N'oge gboo ndị Igbo wepụtara Chineke wee were onyinye dị iche iche o nyechasịrị ndị Igbo ewe ndị o nyere dibịa ha bụrụ dibịa ndị Igbo mara na mkpaakwụkwọ na mgbọrọgwụ na-enwe mkpaakwụkwọ ga-agwọ nke a gwọọ nke ọzọ ọya mee gị ewe ihe ị ga-atinye ya ọna. Gee ntị, oge ahụ ndị ahụ anaghị anara ego. Nwanne nne m Ichie dibịa kara aka enewani ọ na-abụ ihe mee mmadụ n'oge a gboo ebe ọ bụ na agwọsita gị ijiteghị ike gbaruo ebe a na ndụ ewe ihe ọ ga-enye gị tupu na ejiri ọsọ ruo ebe a onye gị ya ihe niile atara gị ma ọ bụ akpị ọ naghịkwa ana ego. Na be anyị n'oge a na-eto ewe ihe na-eme ụmụaka anọgide nti nwata aza. Biko oge mụnwa o mere mụnwa n'oge ndị nwata enweghịkwa ọgwụ enyere m onye na-eme ya na-eme nnammanụ mpụrụ ere dịka anyị si akpọ ya oge ahụ na Ogbeke ebe m si. Ọ na-abụ mee nwata ihe ị ga na-eme bụ iru ebe a ewe ihe ọ ga-ebupụta o mee gị ya n'isi mee gị ya n'isi ịnaba tupu ị na-elu na be unu ihe a niile zara aza ma ihe mgbu a niile ọ na ebee ka ihe a niile dị ugbu a ewee na ya ọkwa m maka na ugbu a mana iwepụta ụdị a mee ya ugbu a sị gị na ọ bụ ihe ndị amụsụ nọ ihe alụ nọ ndị na-agọrọ alụsị ihe a niile eji enyere ndụ aka sị gị na ọ na-eji ya agọrọ alụsị na ọ bụ ajọ ihe. Biko ka anyị chemia na echiche wee mara nke na-eme anyị wee na-ayọzi ndị eze ọdịnala ihe eji hibe unu bụkwa ụmụ ihe niile a Chineke jiji anyị ma yara ịna. Ndị aka ji akụ na-eje na wee kpata akụ biko nyere nnụ ndị ụmụnne anyị aka ndị na-eme nyocha ndị dibịa ọdịnala. Ọ bụrụ na ego ka a ga-eji mee nyocha a ka enyocha ya o wee bụrụ mbata na ka anyị si eme ego ahụ. Ewere ihe ndị na-akpụ ụzụ ewere ihe a na-akpọ ayụ eji ya mere ego mana tupu nke ha na-eme ewere ihe ọzọ anyị na-eji eme dịka ego ahịa ego na ihe ndị ahụ niile ịtụtụta ya ihe onye nke gị ogbunye gị ihe ị chọrọ mana tupu nke ha na-eme ọ na-abụ iwere ji ịchọọ ka a bịara gị ọrụ ma ọ bụ na-ewe ihe iwe na nri nke onye nke ọzọ na-akpa onye nke ọzọ ihe ya onye gị nke na-akpa gị ọ bụrụ mgbanwe. O bidoro n'ala Igbo tupu ewebezie ihe na a ga-eji nke a wee na-eme ihe ego wee rụzie oge ndị na-atụ ya bụ ndị na-akpụ ụzụ tụbara ihe a na-akpọ ayụ ejiri ya mere ego tupu bekee na ndị ọzọ wee bata ihe a niile wee mee gịnị amazi ebe ọ nọ ndị ụfọdụ wee chefuo ya. Anyị na-egwu egwu maka ndị ga-atịnye ka esi egwu egwuregwu. Anyị were ụdị egwuregwu anyị ụmụ nwaanyị anyị na ndị ntorobịa were ụdị egwu ha na-egwu a na-akpọ ọga na-eme ihe dị iche iche. Ewere ụdị egwu ebe ha na-egwukwa n'egwu ihe niile a na-egwu n'egwu na-agụ n'egwu a ha na-eme gị na ji amụta ihe n'oge gboo. Gịnị mere ugbu a ihe a niile ahapụ na ya maka ụfụ anyị wee hapụzie onwe anyị asapụ anyị ụbụrụ Chineke si ke anyị ihe niile wee kpọdozie isi n'ala. Nwanne anyị wee ka anyị si echekwa obodo
ndị ichie ndị ntorobịa n'oge gboo maka na a na-edebe obodo nsọ marachi anyị na-efe ewe ka ndị okenye si achọpụta ihe na gboo emesịa ihe niile jee na dibịa jụọ ese emesịa ihe niile onye ikpe mara asị na ọ ga-ejewu iyi ọ bụrụ na ọ wụọ iyi ọ bụrụ na ọ bụ ya mere ihe ahụ anaghị ekwu ya ekwu ọ naba onye ahụ kwetakwa nnọọ bụ ajọ ihe nke a jidere na o mere kpọmkwem na ọ bụ onye alụ n'obodo cheta maka na ndị Igbo achọghị ị ga-abịa metọ ha na ha chọrọ ka na ha dị nsọ onye ahụ mere alụ na-eme alụ maọbụ ezinụlọ a na-eme alụ ame gịnị ajikọta ha n'ite na-acha chụpụ n'obodo ka obodo dị n'udo maka na ha chọọ ndị ga-emetọ ha ọ bụ ihe ndị Igbo na-eme ọ bụ otu a ka esi echekwa obodo mere na ọ na-abụ na gboo gboo tupu ati ebe mgbo ụzọ anaghị emechi ụzọ ndị Igbo wecha ka ha si lụọ ụlọ ha ọ na-abara ha lee anya ọ na-aba alụcha ụlọ a ọ na-eju oyi nke ukwuu ewe ka o si adị ka ekere mmadụ ekeghe akwa wee nye mmadụ akwa ndina a na-adịna n'ala emegide ndị Igbo wee cheta na ọ dịkwana mma ka alụtụkwa n'ebe a ga na-adịna n'elu ewee mee lụba akwa eji osisi wee lụọ tupu ndị ọkpụ ụzọ anyị wee kpụza akwa igwe jụọ ndị okenye a ga-akọrọ gị ya na oge ebidoro ụdị osisi dị iche iche osisi nkwụ ka eji alụ ya emegideza akpabazie tiebezie ya ngala tiebezie ya nke osisi ngwọ eji kpabazie akwa a na-adịna ebe na ya edina sie ike osie ike kedu maka nkata eji ebu ibu aga m ekwu one yala ibe ya ka ebidoro ya ọ dịghị ka ọ dị mana ka ebidoro wee na-ahazi ya ahazibezie ya anyị wee na-asị ebe ọ bụ n'ụwa gbaa na otu o si gbaa ndị ji ego biko nyere n'aka ihe ndị na-eme nchọpụta jere ọmụmụ nchọpụta ka esi eme nchọpụta ndị ọka mmụta ka ha na-achị azụ jee chọpụtabazie ụmụ ihe a niile ihe a Chineke ji jee anyị mma n'ala anyị ka anyị jiri agbara onwe anyị uru ọkwa ịfụna na enweghị ebe ị ga-ejecha na ndị dịka Aba ndị dịka Nnewi ndị dịka Ebonyi na ebe dị iche iche na Enugu enweghị ihe Chineke na-eji ije ha mma mere na ọ na-abụ adụ akwa na aba otu a ọ na-ama mma nke ukwuu akpụkpọ ụkwụ alụ na aba na mma ị mara na ndị Nnewi na a na-alụ ụgbọala dị iche iche na-alụpụta ngwaahịa dị iche iche na Nnewi ndị na-eme nchọpụta biko ndị ji ego ihe ndị nchọpụta ego ka a na-achị chọpụ ụmụ ihe a niile nke m lụtụsigara aka ugbu a ka esi mee na gboo mara ka a ga-esi wee na-ahazi ọ na-aga ọ na-abaziri anyị dịka ụwa si agbanwe maka na ka esi bido ndị be anyị mana a ga na-agbanwe wee na-agbanwe ebidoro ihe a niile n'osisi ndị ọkpụ ụzọ wee bidozie jiri igwe wee hazibezie ya atiebezie ya na ihe dị iche iche ma nchekwa na ihe ndị ọzọ ka esi eyi uwe aga m ekwu one yala ibe ya kedụkwanụ maka ọkụ ị mara anyị were mmụmụ ọ na-abụ nkwụ Chineke kere ihe ndị mmadụ ebe a na-amịta mmanụ ihe dị iche iche dị na ya ewere mmụma eji amụ ọkụ ihe niile ahụ ọ naghị efu ndị Igbo mere nchọpụta wee mara ihe a niile ọ bara ha uru ogbu ha wee na-aga n'ihu na-abụ ọgaranya dịka nsikwo anyị lụchara ma ụlọ elu tupu ndị ọcha abịa anyị mechara ihe niile tupu ndị ọcha abịa enweghị ihe na-adịghị na be anyị mana ihe ọ na-adị anyị ka ndị afụrụ na akwa n'ebe a ka Chineke kechara ka ihe niile ha jezie na-eweta nke ha wee na-ewetara anyị n'enu ije na China egosi gị ụlọ na ụlọ a bụ ụlọ China ị mara maka na ha alụrụ ya dịka obe nke ha anyị we ka anyị si alụ ụlọ na be anyị na gboo gboo ịpụta ịfụ ya mara na ụlọ a bụ ụlọ ndị Igbo na-alụrụ ya ewe obi ebe obi wu ụlọ onye diwu ụlọ na-ebi ebe ọ na-alụpụta obi ya na-emegasị ụmụ ihe dịgasị anya ndị China ha na-ahazikwa nke ha ka na-aga ọ bụrụ na anyị bidoro n'oge wee na-eme nke anyị kwesịrị ịhazigo ya ọma mma nke ukwuu ndị ọzọ na-amụta n'aka anyị ịgwa gị eziokwu anyị wee ihe niile Chineke jije anyị mma karịrị akarị ihe Chineke jije anyị mma n'ala Igbo karịrị akarị nke bụ eziokwu ya mere anyị ga-eji wee na-eto n'ụwa anyị wee ka esi efe Chineke ihe niile nọ n'ụwa rụtụ ya aka anyị bidoro ya na gboo gboo n'ala Igbo ọ bụghị ọbịa ha abịa kama na ndị bịara abịa kagbuziri nke anyị wee kwe ụfọdụ wee kwa asapụ ụbụrụ
eji Chineke wee sapụ ụbụrụ. Ile anya ịfụ na ọ dị ka ọ bụ eziokwu na ihe o ji dị ka ha sapụrụ nke anyị na emebe nke anyị na-ewezu onye ga na-azụ nke ha na-eme. Ọ bụrụ na anyị jisiri ike soro nke anyị dịka ndị China, ndị India na ndị obodo ndị ọzọ jisie nke ha ike, ugbu a ha na-ebuzi nke ha na-abịa ebutezi na obodo isi ojii. Onye mesịa nke ya ọ bịa buru ya bata n'obodo isi ojii. Ndị a sapụrụ ụbụrụ sị na ọ bụrụ na ọ bụrụ nke onye ọcha na aka ya adịghị ya. Lezienụ, ụfọdụ mechara maka ka esi sapụ ha ụbụrụ sapụkwa ha ma afa ha na-aza afa nna onye ọzọ, onye ọ na-amaghị ebe o si. Ọ na-aza afa ọ na-aghọtaghị. Ụfọdụ ga-akpọ jụọ ya ife ọ na-aza, sị na ihe abara ya na amakwa na ihe a na-azanụ. Ọ sị gị na ihe a na-azanụ na afanụ. O wekwara nganga jisi ike na-ekwu ya. Isi gịnị ka afọ ya na-azapụtara? Ịkpọzi anya na owe ike ịpụta anụmanụ ma ọ bụ ihe ndị ọzọ sị gị na ịkparịba ya. Mana afa ndị Igbo ewe ihe na-eme eji aba afa. Na nkanụ a na-aba afa eje jụtasịa, ọ bụrụ onye be anị, ọ bụrụ onye ochie ka ọ mara ma ọ bụ ada ma ọ bụ Nweke, Worie ma ọ bụ Wene, ụmụ afọ a niile ka a na-aba amara onye nọrọ mara ka ị ga-esi bụ onye ahụ. Ndị Igbo na-esoro agbụrụ aba afa na gboo. Nke a wee bụrụ nke esi baba ya n'mgbe ochie n'ijikwa gị na ihe niile na-agbanwe. Ndị Igbo na-agbanwekwa ya n'ụzọ nke ha. Oluzie n'oge agbawebere wee mata na ọ ka mma ka ejiziri afọ anyị wee na-eto Chineke, anyị wee zabazie tobe Chukwu, Chigozie, Ngozi Chukwuka, Chizọba, Lizaba Ebere Chukwu, na-aza ụmụ afa eji eto Ike Chukwu a na-aza ya, Emeka Chukwu Emeka, a na-aza afa dị iche iche. Ọhịa niile bụ mgbanwe nke ndị Igbo tupu ụfọdụ asapụ ụfọdụ ụbụrụ ha were nke ndị ọzọ na-ebi ndụ ndị ọzọ, mana asapụbeghị ụbụrụ ha. Kama na ihe o ji ewute bụ na ọ bịazi be ndụ nkenke. Maka na oge a ndị Igbo soro Chineke ha na-eme ihe Chineke ha, a na-adị ogologo ndụ. Abụ m Chizzy Ani, nwanne toonu Chineke. Every
Bang, bang, bang.